Igbo ndị ọma, anyị ka nọkwa na okwu Igbo, ọkwa n'okwu Igbo ka anyị nọ na ya. Ka o si gbasata anyị ka anyị esi na-ekwu, wetuo onwe gị ana, wetuo onwe gị ana, iwetuo onwe gị ana ebunye gị elu. Akwụkwọ nsọ kwuru ya. Ụfọdụ n'ime anyị ibute onwe anyị ana, ka ikpeazụ anyị na-ekwu maka respect, nkwanye ugwu. Na kịta anyị na-ekwu maka mmadụ ibutu onwe ya ana, mmadụ ibutu onwe ya ana. Ọ dị mkpa hinne. Tata ụdị fake life a na-ebute a ọ karịrị. A na-ebuga, a na-amaga, a na-afụga, a na-ebuga. Ọ karịkwa na be anyị tata, mana anyị na-agwa Igbo butuo onwe gị ana, butuo onwe gị ana. O nwere ihe onyonyo nnene mgbe gara aga na ọ na soshal midia ka anyị fụkwara ya. Ofu nwoke na-abụ ọ bịa n'ụlọ ụka ha, onwe one lady ọ na-ada afụba, ọ na-ebịa ofe n'ificha ụlọ ụka. So ọ fụrụ ume a na ọsị na nwaanyị a na onwe ihe ọ na-arụ mentality n'ikiti anyị na-acha na ndị onye ọbụla afọ n'ụlọ ụka, oge ọbụla afọ gị n'ụlọ ụka, na onye ahụ enwe ihe ọ na-arụ, enwe ihe ọ na-arụ, ọ ma na-abịa n'ụda ahụ. N'ikiti ndị mmadụ nwere ụzọ ha si efechi ha. Gịtọkwa aka m na-akọrọ gị na nwoke a wee pụta mgbe ọbụla ọ bịa n'ụlọ ụka, ọ ya afụ nwaanyị ahụ. Ọ bịa n'ụlọ ụka etu a, ọ na-afụ nwaanyị ahụ. O wee kpebie n'obi na onwe ihe ọ na-arụ. O wee kpọọ dị umeala wee jụọ ya wee sị ya na foto si agba mbọ n'ụlọ ụka na mmụọ ya na-agwụ ya nyere dị umeala aka. O wee sị ya okay, mma sị okay. O wee je na o wee weta complimentary card. Moto o bu bịa bụ BMW 1999 model. Nya ka o bu bịa o. Wee sị nwaanyị ya anyị ya ụnyarị ya complimentary card emezie ya kpọzie ya na ya dị phone contact ya. Ọ kpọzie ya ka ya gwazie ya ka onye na ya esi ofu ka onye ya aka. Nwaanyị wee sị okay. O mere ọfụma. Wee sị okay ka ya bịakwa. Ka ya bịakwa ahụ nwaanyị gafee moto nke akwụnye ihe bụ nke nwoke ahụ, gaa ụzọ moto na-abụ nke ịtọ bụrụ acharacha Porsche car, very model Porsche car. Nwaanyị bụ wee bịa wee were wee meghee ya wee wepụta complimentary card nke ya nwa nye the man. Si ya na complimentary card. Nwoke ahụ akụja wee sị ya hey, ọ gị nwe moto a? Ọ sị nọọ ofu n'ime imirikiti ụgbọ ndị ya na-anya. N'ofu n'ime imirikiti ụgbọ ndị ya na-anya. Nwoke a akụja dịrị onye na-eji nyere aka. Ọ fọrọ ya n'ụlọ ụka ugboro ole ma ole. Ụlọ ọ dị na onye dị frustrated, na ọ dị frustrated ka a na-afọ ụlọ ụka. Ndị be anyị chenjikwanụ mentality na attitude. O nwekwara ndị na-agụgụ ọbụla ha nọ n'ụlọ ụka gasara ebe ahụ, mana ọ bụghị onye ọbụla. So ihe nwaanyị a meziri jide nwoke ahụ, mee nwoke ahụ onye nwe nwanne ọsọ isi nwoke ahụ pegodo ezigbote mpe, isi epe ezigbo mpe, na onye ọgbache n'ọbịa n'anya ka ọ ya enyere aka bụzi onye sef ga-enyere nya nwa aka ugboro ịsaa n'otu nye. Ike ụwa gwụ ya, butuo onwe gị ana.